afụrụ m nwaanyị m ga-anụ. Mụ na nwaanyị anụnwa anyị ayigo nnọọ ọmata m, malụ onye m bụ, malụ ka m si eme, mụnwa makwala onye ọ bụ, malụ ka o si eme. M wee kwuye nkwa na m ga-anụ ya. M wee nalụọ wee gwa ndị be anyị. Nwanne m nwaanyị wee sị mba na mama nne ya na ife m ejireghị anụ ya na nke mbụ na befe eteka. Na nke ịbụọ na omenala fa bụ na ọ bụrụ na ị na-anụ nwaanyị befa, nwa fa nwụọ na ị ga-ebuneti ebe nna ya ife i wee nyie ya. Na fa ama nso m wee mgbaghalị anụnwa niile o. M wee cheketa ihe nke a wee gwu m ike. Nwanne m nwaanyị wee sị m na o nwere onye ọ ga-achọtalụ m m ga-anụ. O wee je wee chọtalụ m onye akụkụ be anyị. Ọ bụrụ na onye be anyị mana at least na befa dị nso. Nwa agbọghọbịa anụnwa bọsị m fụlụ ya. M wee sị ya na m chọrọ ịnụ ya. Ọ sị m na ya nwere enyi nwoke ya na ya na-abụọ na-akwụ. M wee sị oke na ebe ọ bụ na o nwere enyi nwoke na nsogbu adọrọ. Ọ bịachakwa kpọọ m na fonu sị m na enyi nwoke afọ na ife amfa na-eme adọrọ serious. So ọkwana ya onye ya na-agba wee yiba. Lie n'ibọ nke izizi lie ịbụọ ọ dị ime. M wee jee ebe nna ya lụọ wee gwa ndị befa. Ọ gwara ifefa sị m weta ego na ife a bụ 100,000. M wee kwelụ. M wee weta the 100k ka nye papi ya. Mami ya wee sị m mba na mma eke ego ahụ ụzọ na-abụ nye ya ofu nye papi ya ofu. Ebe afọ ka nkala ịnọ wee malụ na ezinụlọ afọ adọrọ n'udo mana mee ka o duru. Mgbakwa nkịtị m wee cheketa ife nke a wee sị na omenala ndị Igbo na nwoke ka a na-enye ego n'ihe ọbụla gbasara ime isi nwaanyị. Ya wee welu the 100k wee nye papa the girl wee naba. Ha wee ka bọsị a ga-abịazi bịa mee ego. So ọkwanụ ya bọsị afọ a ga-abịa mee ego wee lụọ ofe wee bịa bata ịbịa mee ego unu ama na ndị anụ wee dowere ka ma ofu bọtụlụ mmanya n'elu tebụl. O nwere ifefa wetara a ga-enye ndị ndụ wee bịa ime ego. M wee gbapụ n'ilo wee jee gobe ihe gosie ihe weta so ndị mmadụ risie ya wee mesie ego nwaanyị dulu nwaanyị a na-alụte na ya na-azụ afịa o ya na-azụ afịa. Nwaanyị a wee mụọ nwa nke izizi afọ mụsịa wee dị ime nke ịbụọ. Oge ọbụla ndị befa na-akpụ ya weta ego. Oge ọbụla ndị befa na-akpụ ya weta ego. Na ya na this girl na Abuja na aka esiri ike. Mami ya na-akpụ ya, papi ya na-akpụ ya, nwanne ya nwoke nọ skuul na-akpụ ya. Ya wee kpọọ this girl wee sị ya kedu ife ụmụnne gị na-akpọlụ gị? Ọ na ị gwara fa na o nwere ife ị na-alụ na ihe ọ gwara ya wee enya mepeli ya afịa ka azụba. Ya wee sị oke na-emepeli gị afịa mana ị ga-echela ọ bụrụ na ị mụsịa nwa ibu n'afọ then ya emepeli gị afịa. Na ya na-enye papi ya ego na ya na-enye nwanne ya nwoke ego. Ya wee nọkọta wee kpọọ nwunye wee sị biko na ị ga-agwakwa na ụmụnne gị na ego afọ na ya nara akati ya n'elu n'ihe siri ike. Ya kwutere nwunye ya aga n'elu ka jam si ya ma ọ chọrọ ka azụ ụmụnne ma ọ chọrọ ka azụ ụmụnne na ọkwa nyanwa bụ last born o. Nyanwa bụ nwaanyị nke ikpeazụ amụrụ na be nne ya. Si ọkwa ya na ya na-agbawe wede esesi okwu nwaanyị a wee bido ipiogeli ya pụọ afịa. Nwaanyị anụnwa apụọ njem. Even na mgbe nwunye mụrụ the first nwa ọ mụrụ mami ya wee bịa ọmụgwọ na mami ya ga-agba ọfụta ụtụtụ ọ hapụ nwa n'ụlọ muvuo jewelu na ya mara ebe ọ ga-ejebe. Ọ ga-anọgide ọ na-akụ 6 ọ bata mgbe ụfọdụ 8. Ya wee sị ya nwaanyị a na ya mara ebe ị na-eje o mana ijekọba ihe a jekọsịa na ịma na-emetụ nwa ọfụ aka ime ebunye ya ọya because na ya mara ife nwaanyị ya bịala ọmụgwọ ga-ese ọpụta ụtụtụ ọ pụọ mgbede ọ bata. Ya na mami ya welu nke ahụ nyọbanye nyọsịa. This girl wee bido mpiogeli. Na mpiogeli ọ na-epiogelizi ife a bụ na fagonyelie fonu ka dị nkie ihe ọ na-emewu ya pụọ o wepụta sim kaadị n'obele fonu ya ga-elie tinye na nke nnekwu wee na-akpọ ndị enyi. Nwa a wee nọlụbie wee na-agba akwụna ka o wee zụọ ụmụnne ya wee na-abakwali ya mba. O wee lụọ ofe abalị ya wee kpọọ ya wee sị ya gị gwa ụmụnne gị hoo ha no papa fa mụlụfa and no papa fa mụlụfa wu ibe kwesịrị ịzụfa na ife nya anwa kwesịrị ime ewu ụmụ nke ya mụtara ka a ga-azụ which means nke ịmụgo na nke ibu n'afọ na ndị ọzọ ka ga-abịa n'iru. This girl wee chajie wee sị ya na ọ bụ na ọ ghara azụ ụmụnne ya anaba. In short na ya chọzi nọ ya echekwa na egwuregwu ọ sị ya na ya ma nnọzi
n'ọnya ka ọ dọọla izu ụmụnne ụna afụkwanụ m okolo ya na ya na-agba wee basịa mba nya wee jebe afịa ofu mbọsị wee jesizie afịa wee bata ọ bụrụ na nwunye ya atụtụkọgo ngwongwo ya niile wee dulu nwa ya bụrụ ma nke o bu n'afọ nzawo ya kpụ ya n'elu kpụ ya na ana kpụ ya n'etiti na-abọcha ya eje na nke ndị uwe ojii jee rịpọtụ ndị uwe ojii si anya nwee ndidi ka o megodu 48 hours or something before o wee nwee ike ịrịpọtụ ya wee chekwala ya kpọ ụmụnne ya sị na afụrụ ya ya kpọọ ndị befe asị na afụrụ ya si ala wee gbakwana ya ụna amaalụ na mbọsị afọ ọ pụrụ ọ darabe nna ya na ọ dị next day ka a nụrụ na ọ natazi ibe nyawa awụ nke nwoke wee si na ya anụsigo na ya bụ ịgwafa na ya anụsigo na ihe a ka ọ nọ na-anyụ na-aba ya wee kpọọ ya wee sị ya kedu onye nyeli ego moto o ji wee si Abuja wee naba ọ sị na nwanne ya nwaanyị asendị ala ego ya wee sị ya na ịmalụ ụkwụ iji wee si be m wee pụọ wee naba be nna m gị sie otu afọ isi wee nachietekwa Abuja na ọ bụ na ịma nnachiete Abuja na m achọrọ ịfụ gị be nna m si ka aka na-ekwu o buru ifie na be papa ya buru ngwongwo ya na aka na-ekwu ma m ya tụtụrụ foonu kpọọ nwanne m nwaanyị sị ya na ya anụsigo na ya chọrọzi ya wee kpọọ ndị befa wee sị ya na o nwere mgbe ya ji wee si nwunye ya pụọ na ọ bụrụ na ọ ka chọrọ ịnụ di ya ji nwayọọ maleta o si buru ngwongwo ya pụọ bie sikwa otu afọ buru ngwongwo ya nachiete bie n'ọsọsọ papa dị girl wee na-asị ya ya bịa na nwa ya nwaanyị na ọkwa n'ebe mmadụ ka o si wee pụta ka ya si Abuja gbalụ moto naba and na ya chọrọ nwunye na o ji aka wee chụọ onwe ya wee sị mba na ya ghara ana in fact na ka o si gbatakwụrụ kịta na ike dị marriage agwụkwụgo nyanwa na ike ha ji adị avamvamvam agwụgie onye aweta ego nke nọ skuulu mgbe ọbụla ọ na-akpụ ya na fon papa ya na-akpụ ya mami ya na-akpụ ya mami ya bịa ọmụgwọ na-akwụgharị in fact na ike agwụgie n'ịgwa m eziokwu na ya na-eche na ya mee mistake ba ya ịhapụwa nwaanyị nke ya maalụ ya na ya na-abọ igolo ya aka anụba mana ya chọọ ka amala ihe ndị mmadụ lụ nwanne m kedu ife ilo kedu ife ọdụ ụkọ nwoke a mee na ọnya na jefu nna nwaanyị anụnwa ka o kpezie elufe ka ọ nụbakwa dis girl ka onye hapụ dis girl chọọ nwaanyị ọzọ ọ ga-anụ maka na ifugo na etu o si gbatakwulu na nwaanyị a achọrọ ịnụ di ọ bụrụ na ị ga-esi ozi a gwa anyị ife ilo na comment section maka na ọ ga-enyere nwa okolobịa aka iji ma ife ọ ga-eme ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ